Onye isi ala Bola Ahmed Tinubu edugo Maazị Joseph Tegba n'iyi ọrụ dịka onye minista eti na-ahụ maka ọkụ eletrik yanakwa Ambassador Sola Enikanoye Laye dịka onye minista eti nke nta na-ahụ maka mmekọrịta gọọmenti Nigeria na mba ụwa ndị ọzọ. Mkpọlite akpọlitere mmadụ abụọ ahụ n'ọkwa minista na-esote ọpụpụ na alụkwaghịm nke nwa amadi ji bụ ọkwa minista etiti na-ahụ maka ọkụ eletrik bụ Adebayo Adelabu yanakwa onye nwa amadi ji bụ ọkwa minista eti na-ahụ maka mmekọrịta Nigeria na mba ụwa ndị ọzọ bụ Yusuf Tuga, ndị hapụrụ ọkwa ha maka isonye na ndọrọndọrọ ọchịchị obodo. Joseph Tegba onye Oyo steeti ji nzere mmụta bachelor's degree na ngalaba civil engineering nke mahadum Obafemi Awolowo University yanakwa nzere mmụta masters na ngalaba business administration na nke ọzọ. N'aka nke ọzọ, Ambassador Sola Enikanoye onye Kogi steeti jikwazi nzere mmụta bachelor's degree na ngalaba political science nke mahadum Ahmadu Bello University Zaria tinyere nzere mmụta master's degree na ngalaba international law and diplomacy nke mahadum University of Lagos.